unu ahụla nụ ịmata na ọtụtụ mmadụ bụ ihe n'ọnụ onye ọbụla ya na echiche nke ya uche onye adị njọ kwara unu anyị na-apụ n'ezi ka anyị mata ihe ụmụ mmadụ na-ekwu unu ahụkwala na ojiri anya unu jirikwa ntị unu nọ ihe ya kwuru ma nke bụ eziokwu bụrụ ma na-ajụghị isi n'otu n'ime ndị dị ụtọ ọ bụrụ ma ise gị n'otu n'ime ha ọkakwa mmebe ahụ ị nọ ya bụrụkwa na onye iso n'otu n'ime ha gbanwee maka onye akwa ya riri onye efe oyikwara eyi riri onye ụlọ o si pụta riri onye obodo ya riri onye maka dịka ị na-eme ihe ọjọọ ka ị na-emebi aha gị na-emebi obodo gị na-emebi ezinụlọ unu ya bụrụ ọ bụrụ na ị nọ n'ọdị ha si n'ime ya pụta ka ha abụghị ya ya bụrụ otu o siri dị dịka anyị gwara unu na mbido na anyị ga-emetụ aka ihe eji echekwa ahụ bụ gịnị health gbatara amaghị m mgbe iji eri ihe gị ị na-erikwa ihe n'oge maka ọtụtụ ihe a akpatarala ụfọdụ gịnị nsogbu dị aṅa ụfọdụ nke a na-akpọ ọsa ọnya ime ahụ ọnya ime ahụ n'ime afọ ka ọ nọ afọ bụrụ na ahụ gị ọnya ime ahụ ndị na-anaghị eri ihe n'oge abụghị ya ọ bụrụgodi ibuligodi n'isi ụtụ ya bụrụgodi ma ọ bụ achịchara nke unu na-akpọ biskit ma ọ bred ṅụrụgodinu ya ịtagodi ya ga-eṅụrụ mmiri gị mara na ihe abatụla gịnị n'afọ ka mgbe ya wee fụna ife ọya emetụ maka ọnwa ihe ọ ga-emetụ o nwere ife ọfụrụ ọ ojikọcha nke na-eme agwụla ọ na-eme onye iri ihe n'oge dị mma ịnụ ọ dị mma mmadụ itinye ife n'ọnụ ọ dịkwa mma ka isi wee kwu ọ dịkwa mma mmadụ irikwa ife na nya tupu chie jie maka na irikwa nri na elekere isii kụcha nke anyasị elekere asaa akụọ mmadụ ọ na-akụ elekere ite naanị mmadụ aka na-eri nri anyasị nke ahụ ka ihe ya ekwuzi maka ọgwụ ndị ka na-eri nri anyasị osodi achọghị m ikwu nke ahụ maka ụdịghị ahụ na-eme ị na-eri nri na ọ na-eme m ike gwụziri ụfọdụ iricha ya bịa fịkọ gị n'afọ bịazi ka enwere ezi fast digestion ị ga-ahụ mgbe ahụ enweela indigestion gịnị ka onye ahụ ga-emezi nke ahụ awụrụla ọrịa mana mmadụ ewe n'aka eriterela onwe gị ọrịa maka ụdị ha ahụ kwesịrị ọ bụrụgodị na ịbata gị n'oge ị chọọkwa n'ihe dị sama light obere were ya mee gịnị ị ga-anwụ anwụ kama gị jiri ya chere oge chi bụ ọnụ ga-erizie onwe ihe nọ n'ime ya ọka bụkwa gị nwe nri ahụ ọ bụghị onye ezi ma osodi a akpata akọ mgbe ụfọdụ anyị nwa bụ mmadụ ji aka anyị akpatara onwe anyị nsogbu achọghị m iri nke a ugbu a ọ bụghị nke irie gị si maka nri ụtụtụ bụ nke bụ na ọ ga-enye gị ihe n'ahụ nye gị nyejuo gị afọ ịmatala na iri ihe n'oge dị mma ọ bụdị gị nke dị ha ịma na anyị kwuru okwu nutritional idozi ndụ ịnakwa eri gị ile anya maka ụfọdụ anyị ga-azụrụ nke oge ya na-agaferela expiring date anyị anaghịghị ele anya maka na-emere ya ọnụ ya adị ala anyị ga-agụrụ na-abụ ya ụbọ na-abụ ya ihe na-abụrụ bụ ọrịa nke na-abụrụ na-egbu gị na-asụjula anya gị bụ onye na-erekwa na-ere ụfọdụ anyị na-aba anyị bịa anyị ahụla na ihe a agafeela enwere ike ya wuru isiokwu mgbe ọzọ mana anyị agaghị etụtụ ya ọnụ hapụkwa ị na-eme nke oge ya na-agaferela gị bịakwa degharịa ya ịmakwa ihe na-eme ụmụ mmadụ ịmakwa ihe na-eme ụmụ mmadụ gị mata na ihe a ọ bụghịzi ihe o kwesịrị ka ọ bụ oge ya agaala biko gị na-azụ gị ile anya leme anya gị ọfụma lezie ya sape ya asa anya mmiri lee anya maka ụmụ ihe ndị a ọrụ tụtakwara aka metụkwa na yahoo achọrọ m inwe ya ọsịsọ ọ gafeela edegharịa ya ọ ka ịmata na ịma ihe anyị na-ekwu n'ọnụ ama m na-erotekwa gwa ndị Igbo na-ene n'anya na anyị ka na izuụka na-abịa na anyị ka na-ekwukwa ebe isiokwu bụ ihe agba nke mbụ ya agba nke abụọ ya na-abịa maka okwu juru anya ọnụ kama nwe ya ọzọ anyị na-asịkwa gị biko gbalịsi ike gaa n'ihu akwụkwọ wu Facebook ị ga-enweta n'isi mbido Twitter nke ụmụ Igbo na-akpọ chọchọchọ maọbụ nwa nnụnụ na-agba ama
ị ga-enweta isi mbido. Ọ bụrụ na Instagram ebe ahụ ọ dị ọsịsọ na-eme ya nkenke ị ga-enweta isi mbido mana nke bụ isiokwu bụ ka anyị ga-ezumike.